DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Ụmụ Chineke. DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Mmadụ. Highlifeng.com. You are listening to Global Mistake. Oraneze, abia mu kan sabia. Ogwa tugu no so. Wo gidi anamu. Onu mu wala mu ni na. Egwu akanja nya nwako bi oja. Egwu akanja nya nwa bi oja. Ai si wakana nwa si bi abali egwu a. Egwu a be egwu do. Egwu a be egwu akamunero. Egwu a bụ egwu obi ọcha mana egwu a ka anyị ga-ekwu si na ọ bụ agwa ya ka eji mara dibịa DJ Tujaja on the anyị mix. bụ emere ka eji ekwu ya anyị na-ekwu si n'ije nwayọ nwayọ anyị na-ekwu si na-adịrị nwoke mma ọ ya adịrị nwaanyị na mma ya na anyị nọ n'ụbọchị ịgba Arọgulọnụ nweta egwu nwa ba mmanwụ egwu igiliga nwere obi igiliga egwu igiliga ijele mmanwụ mụ na-agụ egwu agwụ egwu alụsị nne m egwu agwụ egwu alụsị ebido obodo agwụ ole ka eji pali dibịa na nna agwa m igwe niile agwụ ole ka eji mali dibịa ịma na dibịa na-alụ ka gbagwala agwele ego n'ụwa bịa ya ka eji mata ozi egwu agwụ ole ka eji mali dibịa ọwa mmadụ oke na-egwu egwu agwụ egwu alụsị aga mmiri mgbe eribagote na meke n'ụlọ alamakịrịsị agwụla eribagote mmeke n'ụlọ oligbo mgbe ọmụmụ ọba nna m akpụ iwe m emu nne m egwu egwu alụsị akatọsi ọgba ya nụo nna nwaanyị n'ogbugbu mmadụ ka eji ike obodo ayoko mbara ka mba aka nemu neme gwa si chimu aro buto na wanye kumeku ya lu eyi egwu alusi agwele ka je mani dibe aliso welu ko mawu esi go bongo what go ko na dim benje mam no wewe gilige go bodo mawu aro bi na gumo ọwọ́ mmadụ oke na-etile egwu eziokwu ọnụ mmadụ oke dị obodo gịlịga ego mmadụ oke dị ya na m egwu ahụ egwu alụsị owelu gịlịga ahụ agwa na keje malite ibe anyị ji mbelịgba mara n'ezi na-atụ egwu ya bụ ibe ji bịa na mụ ji mbelịgba n'aka egwu mgba mara n'ezi na-atụ egwu
onye ji bi egwu abọnya ọbala nwa nwa alụsị malala nwa nya ka ji bi egwu na abọnya ọma Chigozie Ogbonna ya bụ Mgbadike ọbala nwa alụsị malala nwa nya ka ji bi egwu onye ọma Chigozie Ogbonna ọbala nwa alụsị malala nwa onye ọma Mgbadike egwu ọrụ na akpọrọ mbụla egwu bịa si m ụjọ etela egwu onye akpọrọ Chigozie adabụ nwoke atala ahụ n'elu ụwa kamali mma ya dị mma dị Chigozie Ogbonna odogwu gbala obe kamali mma ya dị mma dị onye akpọrọ Chigozie ọ na Lagos steeti ebe o jere n'ọlụ yahoo o ji mụsị ọlụ yahoo emesi ọ bụ na akala aka ya dịrị ya ọ na akala aka ya dịrị ya Chigozie nwanne m Chigozie o mesịrị nnawa Ghana iwe ji nnawa Ghana isi Ghana gbawa mbọ amalị mmọ ya dị mma dị ya emesịrị o nwere isi onye ma Chigozie Mgbadike ọ gaala onye ma Chigozie o mesịrị ọlụ yahoo na Ghana ka amalị mmọ ya dị mma igwe ebe o jere biri na Ghana na gwara kwesịrị na bụ ebe o jere biri onye ma Chigozie ebe ọ na-agba mbọ ego o mesịrị o nwere isi ọ nwesizi mma agbụsị wa gbanye asụrụ ọkọba dịọmọmụ Chimezie eze ikolobịa dịka o mesịrị na first local emesịrị o nwere isi ọwa agbagbo second locus ka amalị mma ya dị mma dị emesịrị o nwere isi nwanne m Chimezie eze ọmọgọ o mesịrị na agwụ akara Ghana ebe o jere biri na akara Ghana na Liberia camp na abụ ebe obi na akara Ghana eze ọmọgọ ọma Chimezie kamali mma ya dị mma dị mgbe o jiri lụsi agara Ghana tukalụ ụwa mazazi anya kpele ebe ahụ kọ na inweta obele ego oyibo Chimezie ọrụ na akara Ghana tukalụ ụwa mazazi ekpele enweta obele ego oyibo wee nwere nwa ma visa wee nawazi US amali mma ya dị mma ebe o jere biri na US Miami Florida ebe o jere biri amali mma ya dị mma o ji naba US wee lụsie US ma gbaba mbọ ego o ji gbagide mbọ ego wee bute ego oyibo n'elu ụwa onye ọma Chigozie Mgbadike gbanwere ogbologwu o mesịrị kpata ego na US ọ nọ na US wee nọ nwaanyị ọ balị n'onye ọcha ọ na-anụ onye US odogwu Chimezie ọ na-emesi chukele wa gosi ya na nwa nwunye onye US ma nwere m nwoke dọ ọ bụla akọluchu Chimezie emesịrị odogwu ma nataba ọwa bazani pleni anataba Nigeria ebe isi ọ dara na Ghana ọ bụrụ alụsị nwalia na nwa Najaba alụsị nwalia nwa m Chigozie ya na ata n'ụlọ ọlụ dị ibe ke ya alụlụ m alụsị na-ekwu okwu ya alụsị na nne ya ọrụ onye nwalia ibe Chigozie mee ka nne yi Chigozie mkpume ya mesịrị chuka n'ụwa wee ziteli ezi nwaanyị ya bụ nwaanyị bụ ibe a na-akpụ ya ya bụ Chugo nwere uli anata n'ụlọ
egwu odu anata muleri odogwu anata muleri woje ni mebe tuwokia neno woje mesi be tuwokia awaja ruta ku dibia abona dibia mali ana ikolobi ego woje ruta si ku dibia awalu ku dibia woje lu si ku dibia ibe dia komesi dida awa na dibia mali ana ikolobi oga wa bido se dibia obale de mara abala la ojo kweli mili ogbo no ya ojo de silika ije bi ogbo go yo de mma ti wa se mu ba ojo mo mbadika wa lo se mali Colombia ene si gbogbo ngo je wa nya tu la ka tu si aka tu golu kuri enu aba wa na laita mo mo ya na nya mo da lu se woli bo ma un de si gbogbo ngo abala tu la Igbo agbeleke ji maru di beluwa. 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 DJ Tujaja, hey, DJ Tujaja, DJ Tujaja, Wemmadu. Se welu go ya na meke nei awana wana zwelu ane ya meli gi ba ni Colombia na wana zwelu ane baba le muzu na wana zwelu ane bia alu se welu go alu si melo yo na tulo na wana na muke melia na wana zwelu ane obuni ba le siligi ka wana wana zwelu ane bia na jakana be na wela na wana bia na mukenele wala mo chikosia dana tala lusiozi mbadika na sodogu chikosia walo se wala wa mekende wanda ma chikosia nuwe mbadika walogu mauna modali yi dogu na state dogu chikosia na Abia state ya amukenele chikosia na Abia state bia nuo na amukenele chikosia wasimukana ezioli akwa lolo chenika na bu munyo nyocha lolo chenika bia lolo bia chenika na moni mwe bia chenika ma na bo wata wana na bodo ibo na mwe ani breda eweseje chikosia baka na yi abala tule diba ogbo ka bulu lanya awali meje si ejimbo ibudu dika jamma oyo ba madike maduke dijo yawa na agbo mangu ego madike na su atele mamma anyi kenelia osimuka na ezida bale a nabu ya waka no godo yiba nabu dedi nabu ezida bale isi obi kwenu isi obi kwezu ono ofu obi kaijaga
President Chief Sajima Izundo Yasimia Ujendo Dibo Nore Agilita Ifadika Chukunore Chido Fanda Associate Rich Home Sanitary Financial Secretary Chief John David Uchechi Mbonya Giriweto Star DJ for this evening. Assistant Secretary in this Yogi Foundation. Chief Odi Chukudi Onyabayo, the founder and the national leader. Ordinary Goli, MDs this cell, concept. Provost in this Yogi, ayo. Puma, Puma, Thank you, Draco Million and National.
ikele n'ide mmiri Abalanso Jojo Jide CEO Rosso Banking Estate Ofunwa Property Nigerian Limited Ugochi Tulu Madinisi Madaburi Mionina Amana Tiahiri Moye Tegabo I am Amana Tiahiri Moye Wayana Rionyobo Wabana Rionyobo Wajabeba Walele Amazon Industries Limited Pioneer President Chief Suchukume Watapocha UB Investment Aquaflex Product Work Limited Emeritus President Isobio Deep Foundation of Nigeria Ayoko Onyebiri Arobie Duneke Muna Chimuni DJ Tujaja on the mix. Arobia o eduru muka abasi Oku civic na state Ejebe na federal Isobi bu federal Federal indi Ndini sosebe Umanoche na gulete chukune pale mwawo Eji Alpha Relimited Mwaudeli Emeritus President Ndisobi Foundation Amuno Yoneko Ibu na Bakete Odina Mwadu Mwedi Odina Mwe Sonandi founder Odinabo Obiwele Gondi Bonabo Maxi B Hotels and Suit Maxi B Hotels in Enugu Maxi B Noka Obiaja Makinabo Aichifu Enechukwu Amala Rosona founder Kede Ebunafo Omomoka na Mweze Anazareta Aso Aro Service Nigeria CEO Perfect Dollar Villa Hotel and Suit Omine Ayo Aroman Any high chief Kevin in Wife Bulike Ikenga Diao Ikenga Iwalo Ikenga Basi Ikenga Diao Overman Group of company Padova Hotel and Suit Padova Hotel and Suit Igbo n'ọgbọ ọchịagha Igbo n'ọgbọ ọchịagha Yoruba
na imuzeto celebrity abalance machina amaloji machina amaloji no so kuru ekusigo Donate oyimu Donate machina amaloji no so kuru ekusigo celebrity abalance Donate investment limited DJ Tujaja on the mix. Highlifeng.com. DJ Tujaja. DJ Tujaja. Onye baba lebo mania, onye afọ n'ọgbala ọsọ. Egwu dike n'ọgụ nọ, ọgụ eze achọba dike o. Owe ihe o, onye ahịa na nwanne ya. Igbo n'elu enyi n'omume o. Igbo n'elu enyi n'omume o. Onye baba lebo mania, onye afọ n'ọgbala ọsọ. Egwu dike n'ọgụ nọ, ọgụ eze achọba dike o. Owe ihe o, onye ahịa na nwanne ya. Igbo onye ahịa na nwanne ya. Ụmụ Igbo onye ahịa na nwanne ya. Ayiye uwe Igbo onye ahịa na nwanne ya. Ịgba okwu mgbala Igbo na bokoli. Onye ahịa na nwanne ya ụmụ Igbo ka nna kwa Igbo. Onye ahịa na nwanne ya. Na nwanne nwebe di. Onye nwere mmadụ ka o nwere ego n'elu ụwa ịnọrọ ha. Onye nzuzu si na bụ onye gabi. Onye nzuzu si na bụ onye gabi n'elu ụwa. Ajụjụ jụrụ onye nzuzu ị ga-ebi na anabili n'elu. Ọdụ onye chetara aja dị naanị wee kụọ onye ọnụ. Onye mgbe echi, onye mgbe ibe chi ga-abụ na mmale. Onye ya na nwanne ya. Aka onye gbabala ewegbo nwanne ya. Onye bụ na ọgbala ọsọ. Egwu ọnọgụ ezi ibulu nata n'ụlọ. Anyị ewere iji. Anyị akọzụbụrụ onye nwegbu. Ogbu abalị ntị Igbo. Onye agbala ikpe ọbụrụ na ọkụkụ kwuru ọbụma. Ide irije ọbụrụ maka nwanne anyị mezaya ndị Igbo niile, mezaya ndị Biafra, Nnamdi Kanu ebezi ka ịnọ ka mmale agamadike ndị ajụjụ jụrụ ndị Igbo banye onye jiri enyi wekwa ọnya ịdanụ aka mma onye nyukwe bụrụ ozi nyinye n'isi nye were ọba gbaba mbazu onye nwere ntị ọnụrụ egbuo n'ama achọba obi n'ụlọ walolo ụmụ Igbo ka nna jụọ anyị chọba obi nwanne egbo dike n'ọgụ nọ ọgụ eze achọba dike
onye ya na nwanne ya ihe n'ụwa Igbo na-alụ dị n'omume Igbo na-alụ dị n'omume onye gbabala egwu nwanne ya onye afọ na ọgbala ọsọ egwu dike na ọgụ nọ ọ bụ eze achọba dike onye ya na nwanne ya ụmụ Igbo na-alụ dị n'omume Igbo na-alụ dị n'omume onye gbabala egwu nwanne ya onye afọ na ọgbala ọsọ egwu dike na ọgụ nọ ọ bụ eze achọba dike onye ya na nwanne ya Kirije, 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 laije, sedebe, ansiye, ndozi, laije, seke, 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 seke. Ibonyaya, ibonyaya kamania. Wakumbali na mudekano. Mpakala nyaga mozo, memesa kumozo kana. Iba jabu di kesidika Iba jabu no dogu ridinne highlifeng.com. Iba wakameli nenuwa Iba nike jabanyo dogu Jana tanani bundibo Nani neche Iba jali jagana Aye kukukukiji Idili dili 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 Wani wani ya wase no bodo wani beli bebo wani ya wase no bodo wani beli bele wani ya wase no bodika igeli nama igeli nilo makonye ndilo balubulu bulu de chano ndinyancha umi bakana kwa ayaka zogolo na maganata eba nyisi betenka makonye mwelu ntionulu Ibonye meli mongu ya na no wabodo ajoiba onya ya na nwanne ya eti baideli solo Seba. Ija wakadi dogu Anibonye meli nenuwa Yege jilo tenye monaba Enuwa bolele Onye meli kenyona Onye tulu jogamu Onye sili kegana Enuwa bajao Onye meli kenyona Ajujo njolo Kedi bage jilo teyi Nabolo ni nosu wawena Obaji iwe Obezi wiwe Onye leli weni ya neti Okwa nonye kodo Manonye zuzu malenu wano manjidi kukwaka Enu wabo kumbia Imelike ina Bazami banye na balo wa tim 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 kom Ijejudo wanaka Anyi welundi jinonye welundi jodele nyama Aye mama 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 Wenu waboleye Onye mele kenyona Iye welidi Eba belugo beli Kese benye bena kukwanya Afipo kanye nako Aye yodili beko Selele Selele Aye selele Iba Aye mama Aye mama Oye mabi rice neba biali jena ya kaka na bani
okwu mgbalikpo onye nwere ntị ọnụrụ ka ị chọba obi nwanne ka ị chọba obi nwanne onye nzuzu elego nwanne ya wecha na ọmara ibe mana onye bọlịs ọnya na ndị ilo na-akpọ ya ka anụ ka ịnụ na ntị okwu mgbalụ nna m dị ka nụ ọgamadike jee nata anyị ekwenye n'azụ ụna DJ Tujaja. Hey, DJ Tujaja. DJ Tujaja. Grandmother. DJ Tujaja on the mix. onye kwe chi ekwe maka na ife mmadụ na-emene n'ụwa ma chi ya amaghị ọbụla jambene nọmụ dọkịta patient dog iche mmiri nwa n'ofu ozi ọma ka m jiri bịa ọ bụla ife mụ na chi mkpalụ ka m na-eme mụ na ndị egwu ogbenye alụban of Igboland anyị na-asị onye ọbụla chọba akalaka ya ọyị ma ịchọta akalaka gị soro n'ife a na-eme ọya Papa mi jenu, jenu. Ayo jenu, ewo mi jenu, mama mi jenu, jenu. Ife muna chimu palo kamne me koko, ije muna chime, ije munu wame. Ofurunga nwanyi jabale mwa atanyuta na fialoro mbaturia Mamado chabakala kage onye ọbụla chabakala kage Oye michota kalaka ge ifagaba nkoma Michota kalaka usabola wele Michota kalaka ge pobago nyokwego Ichota kalaka sini bago mmanwụ Imebe business ọbụla ije fiam ọ na-azụ Ịbụlụ dọkịnta onye ọrịa nwere onwe ya Ịba politiks ịbụlụ aga efere ya Ịbụlụ onye egwu ga-asọbụ ụsọ Egwu abụghị akalaka gị na akaja mbene Ikwu enukwu anyị ọbụlụ ngwele gị ọjị mbọ efere ya Mmadụ ọmalụchi gị onye m ọmalụchi gị yo ife wetele mma ịmalụchi gị ịmalụ akala aka gị onye memalụ ụwa gị osi gị akala aka gị ụfọdụ ndị mmadụ nọ n'afụfụ tata ife adịghị aga maka na famalụ akala aka ba Famenu mano buli je koro
eme business ọbụlụ sọ nsogbu ife chidelu onye ka ọ ga-abụ ife chidelu onye ka ọ ga-abụ nwa mmadụ malụ chi gị ka ọ dị mma ifugo ife chidelu onye ka ọ ga-abụ nwa mmadụ malụ chi gị onye malụ chi ya ife adịrị ya malụ chi gị ijelu ife chidelu onye ka ọ ga-abụ nwa mmadụ malụ chi gị onye malụ chi ya ife adịrị ya mma ezi oyi nsọmi onye jita ọnya ka ị na-eme akala ka onye ka onye jeni isi onye m isi na-anakwụlụ gị ọgwụ afịa dị gị agalụ gị ọfụma ọ bụkwa akala aka gị ka ị na-eme ụfọdụ si na-ekelụba aka ụfọdụ si na-ebuluba nsị akụkọ ndị mgbu eneme akalaka mficha ka mụ na-ajụ akalaka mmadụ adịghị eme nya mficha destiny may be delayed but never to be denied try to do your best and leave the rest for God nwanne m malụ akalaka gị n'ọnya ka na-ekwu okwu ya n'ụwa kedu maka ọlụlụ ndị na nwunye ọtụtụ ife na-eme alụọta ala echi onye ka anyị na-afụzi atọta ise echi onye ka anyị na-afụ ka ngwa gị ife kpatara ya onye na-achọ ịnụ ijugo chukwu ajụjụ ijugo chi gị ajụjụ onye ọ bụ nwunye m onye ọbụkwa nwunye m onye ọbụkwa di m iwere speed makpute iwelu speed makpụta ọ bụrụ ije akara aka onye afọ bụrụ di gị datiledi bụrụ nwunye gị onwere ife na-eme nsogbu ụwa bịagodi echi nwata nwaanyị ekwechiri ibe gị akaụntụ gbagodo dịrị anyị lọvụ na aka na-asọ ọbụlije akala aka efugo ije n'ụwa si n'akala aka alụmdi si n'akala aka ego ụwa si n'akala aka akụnụba nke ụwa si n'akala aka efugo onye gachi ya dị mma jebe na ndị ga-eji gbafa mama mi Dr. Patient Dagwe ichemili n'oru egwu mụ na-eti o si n'akalaka m ife mụ na-eme n'ụwa m kachasị n'akalaka onye m chekwube Okafọ mmadụ ka anaghị ozi ihe m na ntị oyime ejima Patient Dagwe olu m ekene jisike oyime tụjaja nwogidi achukwu jidọfọ n'obe ezi nwoke dị mma promota m na-alaba eze ya ọ ga-adịle gị mma kedu maka nwanne m Chinedu nwobi dị mma Edu bros nwanne m Innocent boy olu m ekene gị yo Chinedu Italian Connect olu m ekene gị yo ọgaranya ndị lomenu mane uche chukwu ga-eme nwanne m ụwa si n'akalaka ihe ọma nke ụwa si n'akalaka n'ogo akụnụba nke ụwa si n'akalaka ọlụlụ di na nwunye si n'akalaka nwanne malụ chi gị
mmanụ chi gị ife ụwa dịrị gị mma efere ya Ijenu ife Chinelu onye ka ọ ga-abụ mmadụ mmanụ chi gị onye mmanụ chi ya ife adịrị nwa mmadụ mmanụ chi gị Ijenu mmanụ chi gị onye ka ọ ga-abụ nwa mmadụ mmanụ chi gị onye mmanụ chi ya ife adịrị ya mma onye m kọrọ sili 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 fa niile ga-agba ọsọ na ndụ gị Ijenu ife Chinelu onye ka ọ ga-abụ nwa mmadụ mmanụ chi gị onye mmanụ chi ya ife adịrị ya mma mmanụ chi gị efugo ife Chinelu onye ka ọ ga-abụ nwa mmadụ mmanụ chi gị onye mmanụ chi ya ife adịrị ya mma Oriental International Airport Hotel